ụlọ akwụkwọ College of Masters nke dị n'Awka bụ ndị nke tụrụ ugo dịka ndị nke gbara ndị nke mbụ na ya bụ egbeburu ọna na ịnwa aka asọmpi nlọrịta ụka n'etiti ụlọ akwụkwọ nọrọ onwe dị iche iche nwere n'ime steeti ya bụ Anambra. Ya bụ otu bụ ndị nke gara ya bụ mmemme nlọrịta ụka bụ ndị nke ji akatamkpego ruru 100,000 naira wee na tinyekwara ya bụ iko na-acha ọlaedo bụ nke ebunyere ha n'ebe ahụ. ụlọ akwụkwọ bụ nke akpọrọ Nwanne Onwe Imo Memorial Secondary School bụ nke dị n'Ụmụdịọka Awka bụ ndị nke jizi akatamkpego bụ nke ruru 100,000 naira 70 nakwazi 5 tinyekwara anya bụ ihe nrite silver medal bụ nke nyere ha ji wee na. Onye nta akụkọ anyị bụ Queen Agbako ga-ewetara gị akụkọ a n'uso. Nrụrịta ụka ahụ bụ ụzọ otu Agbako Empowerment and Development Foundation si enyere ụmụ akwụkwọ aka. Emerubere mmemme ahụ n'ụlọ akwụkwọ College of the Masters nke dị na Commissioners Quarters Awka, ebe ụmụ akwụkwọ na ndị nkụzi ha bịakwara n'ikem. Onye ji ọkwa Director General nke otu ahụ bụ Dọkịta Amobi Nwokafọ, nke onye ji ọkwa Deputy Director Programs nke Anambra Broadcasting Service Awka bụ Maazị Roy Ekwunife nọchitere anya ya, kwuru na emume nrụrịta ụka ahụ bụkwa ụzọ o si enyekwara ndị mmadụ aka, wee kwukwa na ọ na-enyekwa ndị mmadụ ọgwụ n'efu. N'okwu ya, onye ji ọkwa Director nke ọgbakọ ahụ bụ Maazị Benson Ibe kọwara na otu ahụ na-esi na ọgbakọ nrụrịta ụka ahụ inyere ụmụ akwụkwọ nọ n'ụlọ akwụkwọ nwere onwe ha aka ka ha wee na-emenyite dịka ụlọ akwụkwọ nke gọọmenti nwere. Ọ kwukwara ụzọ dị iche iche o ji wee kpọpụo ndị ụlọ akwụkwọ ahụ ka ha bịa denye aha ha na mmemme nrụrịta ụka ahụ, nke mere na ụlọ akwụkwọ 16 bụ ndị so na mmemme ahụ. O kwukwara ọtụtụ ụzọ dị iche iche ndị sonye na emume nrụrịta ụka ahụ gabigara wee ruo na njedebe, wee gakwa n'iru na-agwa ndị niile nwe ụlọ akwụkwọ ka ha gbaa mbọ na-enyere ụmụ akwụkwọ ha aka. Onye nkwupụta okwu nke ụlọ akwụkwọ College of the Masters bụ Adebisi Oluwatolu, mgbe ọ na-ekwu okwu, kelere Chineke onye nyere ha iru ọma na emume nrụrịta ụka ahụ, wee kelekwa ndị chịkọbara mmemme ahụ na ndị nkụzi ha otu ha si wee nye ha ohere izukọpụta onwe ha. Onye nkwupụta okwu ụlọ akwụkwọ nke gbara onye nke abụọ bụ Chiemelie Okoro, mgbe ọ na-ekwukwa okwu, kwuru na obi jupụtara ha n'ọṅụ na ogogo ha ruru, n'agbanyeghị na ha na-atụbu anya na ha ka bụ ndị tụrụ ugo na mmemme ahụ, wee na-ekwukwa na ha ga-agbakwa mbọ na ha mee karịa onye ha mere ugbu a. Nrụrịta ụka na inye ndị tụrụ ugo onyinye bụ ihe emegasịrị na mmemme ahụ. Queen Agbako, akụkọ ụwa ABS.